Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya anyị sokwa gị n'azụ okorobịa dị mma Master prophet onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme onye amụma Yahuwa the great ya the difference is clear. Mama. Udo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ekele n'ụmụnụ n'ụbọchị taa Friday 24th of April 2026. O nwere obere okwu m chọrọ ikwu briefly. Ịma asị ọ dị mma ka okenye nọ n'ụlọ ewu amụọ n'ọgwụ. Ọ dị mma ka okenye nọ n'ụlọ ka ewu amụọ n'ọgwụ. O nwere obere okwu m chọrọ ikwu. Ile anya, o nwere mgbe lawyers of Maazị Nnamdi Kanu pụtara. Ha pụtara ha sị na Maazị Nnamdi Kanu sị na o nwere woman gara aga meet Maazị Nnamdi Kanu na o nwere one woman gara aga meet Maazị Nnamdi Kanu na Sokoto the other time. The woman ha na-akpọ ya Lolo, but achọghị m ịkpọ ya ezigbo aha. Ime nwere all this Lolo Ndi efulefu, Lolo Ndi Uchu, Lolo Ndi ụmụ nwanyị na-agbagharị na ha na-akpọ onwe ha Lolo. Ụmụ nwanyị ndị enweghịkwa ka ejere na mmiri ji ebu ibu mmiri, o jee nye nne mmiri ihe, o jee chụọ aja nye ndị mmiri. Ha na-akpọ onwe ha Lolo. Mgbe ala wa ala, before nwaanyị akpọ onwe ya Lolo, nwaanyị kara aka kajara akaja, nwaanyị jere na mmiri echie ya echichi, gbamacha ya ọla n'ụkwụ, gbamacha ya ọla n'olu. Echetara m my grandmother mgbe o chiri Lolo. All the whole till my grandmother nwụọ na-agba gbara ring kara aka kaja gbara ya n'ụkwụ, gbara ya n'aka. Onye ọbụla hụrụ ya mara na Lolo.
and ebe ọbụla o jiri ekwu okwu amara na nwaanyị kwuru okwu. Ugbu a ihe nwere ụmụ nwaanyị efulefu, ụmụ nwaanyị ụchụ, ụmụ nwaanyị na-akpọ onwe ha lọlọ. The next on Sunday ga hụ ha na chọọchị, ha na-akpọ onwe ha lọlọ. Di ha wụhụkwa aka ji ọfụ. Even di gị wuru edukwe aka ji ọfụ, o mee ka gị ịwụ lọlọ. Lọlọ wụ echichi a na-echi ụmụ nwaanyị kara aka. Lọlọ awụhụ maka ịwụ nwaanyị lụrụ di. Lọlọ wụ ịwụ nwaanyị onye mmiri jere chie echichi kaja akaja buru ibu jenye ndị mmiri. Mega ewere banana na Fanta, maybe mgbalawala Fanta anọ ga-ejeje nye ndị mmiri ihe, ha erie ihe, ṅụrụ ihe. Ihe nwere na ndị ara, ndị efulefu, ndị ụchụ, ndị ọjọọ jọrọ njọ ọjọọ. Ha na-apara edi onwe ha na-akpọ onwe ha lọlọ. And some ndị efulefu dịka ha na-akpọ ha lọlọ. Aga m anọkata ma ahụ nwaanyị kpọma ya lọlọ. Daga m amata na echi na ọ kajara akaja na ọ jene kelee ndị mmiri. Na-ahụ ndị eme ha na-eje na-akọ aka, ha na-akpọ ha lọlọ. Ha na-ezuzugharị kwegacha eyelashes na-ezuzu ka onye agbara, ndị agbara ọgwụ anwụ n'isi. Maazị Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, ziri oji through ndị lawyer ya, I think 2 or 3 months ago. Si na enwere certain nwaanyị na-apara edi onwe ya, nwaanyị na-akpụ isi punk, na-apara edi onwe ya. Maazị Nnamdi Kanu through the lawyers si na Nnamdi Ezebiro si ya na ya mention ụlọ aha ya, na ya ekwu ụlọ ihe gbasara IPOB, na ya ekwu ụlọ ihe gbasara Biafra. You have to understand that Nnamdi Kanu will IPOB, Nnamdi Kanu will DOS, Nnamdi Kanu hiwere IPOB. For example, Uche Mefo nwere grupu nke ya, ya dịrị ya na mma. Simon Ekpa nwekwara grupu nke ya, ya dịkwara ya na mma. Ụwa zuru ike nwere grupu nke ya a na-akpọ Mosop, ya dịkwara ya na mma. Onye ọbụla na-eme ihe ndọrọndọrọ ịgba ọnụ, anyị ememebe ndọrọndọrọ nwere onwe. Ndọrọndọrọ nwere onwe na-arịzọtụ na ịkọ aka, ime ihe siri ike. Ya na-ekwugide na awụ ndọrọndọrọ inwere onwe. Maga like ihe otu ụwa zuru ike ji na-eme ihe Mosop ya. Gaa create a group nke gị. Maga like ihe otu Nnamdi Kanu ji na-eme group nke ya IPOB o created. Jee create a group nke gị. Ị ga-eji aka abụọ azọ ihe n'ọnwụ gị nwe. Ị ga-egburu ne mmadụ na ihe ya. Nnamdi Kanu nwe IPOB, Nnamdi Kanu nwe DOS. Onye ọbụla nọ n'ọkpọ ọbụla nọ na IPOB, Nnamdi Ezebiro himere. Ya na Kanu nta enyi m nwoke. Kanu nta hapụrụ Germany, jee England, ya na nwanne ya ehime this group. Maga like ihe, ga create a group nke gị. Otu ọ dị. A na-egburu nne mmadụ na ihe. Ile anya nwaanyị efulefu, Nnamdi Ezebiro agwala ya si ya ekwu ụlọ ihe gbasara ya na akpọ ụlọ ya aha. Nwaanyị a aka kpechiri jụ fụrụ mfụtụ na ya ga-ekpe, na-ekwutokwa ihe gbasara Nnamdi Kanu. Aga m ekwu ọtụtụ okwu buru ibu maka adịzi m careful now, because ile ndị niile gbara Nnamdi Kanu ụkwụ kamgbe ejigide ya.
kamgbe afọ 4 na 5 eji gide Nnamdi Kanu. Ndị DOS gbachara ya ụkwụ. Most of them onyere ha olive branch. Ọwụkwa na ndị si ndo. Ọwụkwa na ndị confessere si na ha rụrụ ala pụọ eze elu. Ọwụkwa na ndị si na ha rụọ n'ala na onye ha na nwanne ya kwuji ịchụ nta. Ha hapụ anụ a ga-achụ na-achọ agbịrịgba ọkpa Nnamdi Ezebiro Nnamdi Kanu. Bete Nnamdi Kanu enye ha olive branch. Mee nụnụ nga lee ihe bere ile m. Hụ ndị eburu Kanu nta ebubo na ọya rere Nnamdi Kanu. Hụ ndị eburu madam nne nna ya na ebubo na ọya rere Nnamdi Kanu. Hụcha ndị eriri ha ụgbakrọtele. Hụ ndị eriri Nnamdi Kanu ụgbakrọtele gbuo ya mma mmiri for this period. Nnamdi Kanu asị na ya nyere ha olive branch. Ele ihe m ga-eme. Agama eje mụ na Nnamdi Kanu adọma IPOB. Ọwụ m creatiri ihe. Nchọme create a group kem. Nchọkwa mesono ndị ọzọ. Otu Osonko gbabam n'ọdụ ya nọ na ya nga ahụ. But ihe m na-ajụ Nnamdi Kanu, ọ gịnị mere iji na-ahụ ndị na-erighi ụgbakrọtele, ndị na-egbughị mma mmiri ga-ahapụtụkwa ha, ndị na-ataghị arụ na-abụburu isi, na-ataghị arụ na-abụburu isi, na-ataghị arụ na-abụburu isi ga-ahapụ ha. Ịchọghị ịtagburu yakwa na ịchọghị ịtagburu ka hapụrụ ndị nwere ike ịtatara na gị ka ha taa ha n'otele nshi tra ihe niile takọtacha ma particulars tra ihe niile gbọtọ ya n'ala. Nnamdi Kanu ajụ si ka hapụ ndị ironye ka ha na-agba mgbọrọgwụ. One thing dị obvious wụ onye ọbụla pụtara kparịa Nnamdi Kanu, ị ga-ahụ ka ndị nwere unfinished business with Nnamdi Kanu ga-apụta na-ehi ha aja n'ukwu na-asọpọtụ ha. Onye mere m ji shi na enwere ndị nọ n'agụgụ na-akụrụ ndị na-akparị Nnamdi Kanu, ndị na-egbu ihe mma mmiri, ndị na-eri ụgbakrọtele. Enwere ndị nọ n'agụgụ, ndị nọ na nzuzo na-akụrụ ha ekpe, na-akụrụ ha ogele ha na-agba. Ndị Igbo si na nnụnụ na-agba uri na-eji na enwere ihe na-akụrụ ya ekpe, o nwere ihe na-akụrụ ya ogele. And ile anya ndị ahụ na-akụrụ ha ekpe ahụ anụ ha na nzuzo, anụ ha na plain sight, korokoro. A na-asị Nnamdi Kanu ele ihe ị ga-eme. Ha na-arị ya aka n'anya na-asị ele ihe ị ga-eme. Chileke ala efuole. Mgbe ala Igbo onye gbumere nwanne ya mma mmiri ọ dị mmiri ụgbakrọtele, ha na-eme ya na nzuzo. Ugbu a wuzi na apụtaziri na plain sight nga ndị mmadụ na-ahụ na-eri Nnamdi Kanu, na-eri ya ụgbakrọtele, na-egbu ya mma mmiri on a daily basis. Nnamdi Kanu na-ahụcha ihe ọ chọghị ịtagburu onye na-ata ya arụ, ya hapụ ha na-agba mgbọrọgwụ, na-ahapụ ha na-agba mgbọrọgwụ. Recently, asị m na achọ m ikwu ihe. Recently, anụrụ m ihe na-agani, asị na enwere ndị hapụrụ na DOS jump ship na-abịa na support Nnamdi Kanu directly. But masị, wait a minute,
ihe ewu ndị si ọtọgbawa nne Nnamdi Ezebiro Nnamdi Kanu. Ihe ewu ndị si na Nnamdi Kanu dị irrelevant na ọwụghị onye ndu. Onwebeke pụtara n'isi ndo. Few of them asịla I am sorry na ihe ha kwuru in the past na ha amacha that they were deceived by Chike Doziemo na ndị ahụ na-akụrụ na ha ogele na ndị a na-akụrụ na ha ekpe nọ n'ime ọhịa na they were deceived. But enwere few say na freedom photom na ha ga-apụta bịa sị ndo, na ha ga-apụta bịa sị gbaghara n'anyị na anyị emene ihe ọjọọ na anyị ama gaa chọghị isi Nnamdi Kanu ndo ya nọ na Nnamdi Kanu. But emere m expect onye mmejọrọ isi ya ndo ya hụ na emejọrọ m mmadụ maka ihe anyị na-emewu ihe mmụọ. And emere m expect na onye mejọrọ m na onye kwujuru m ga-asị they working the one master prophet ndo na okwu ọjọọ m gwara gị ndo na ihe m kwuru na ama na ihe ha kwuru na ha ama na o nwere ndị ọjọọ ndị ochu ha echewe ezigbo mmadụ duhere ha ụzọ dufuru ha ụzọ. Master prophet mere expect na onye mejọrọ m nne, onye gwara m okwu ọjọọ, onye gwara m na nwaanyị m okwu ọjọọ, na onye ahụ ga-apụta nga ahụ ọnụ. Ị ga-eje na ime ahịa, ị ga-eje na Ogumebiri Owerri, ị ga-eje na Otu Ọnịcha ga-asị na m onye oshi. Ogumebiri Owerri emechie, Otu emechie, ga-abịa na n'ụlọ m na-asị m ndo. The working one may expect na ị ga-ejekwe n'Otu, ị ga-ejekwe na Ogumebiri Owerri ahụ sị the working one master prophet okwu m kwuru ndo eweli iwe gbaghara na m. Enweghị onye dị too big n'isi ndo, onweghị onye dịkwanụ too small na-agasị ya ndo. Mgbe anyị ụmụaka, nne anyị kọọ anyị ihe, nna anyị kọọ anyị ihe, nwanne anyị tụrụ anyị atọ kọọ anyị ihe, anyị beme ha ga-abịasị ngwa ndo nye m kọrọ gị oburu ibu ndo. Automatically onye ahụ obi shiri ike, obi dị arụ, automatically immediately obi ya dị nwado, obi ya dajụrụ. Nna gị tọrọ gị, nna gị ka gị ike ishi, nne gị ka gị ike ishi, bete ya kọọ gị ihe ya asị gị ndo. Asịrị anaghị ndo, nwatakịrị be gị akwa ehicha anya mmiri. Bete ndo ahụ ewepụghị ofu pen ihe mere ihe, betrada ndo ahụ mere ka obi ya dara jụụ. Ọnwụkwa onye mkpọrọ aha bete ana m asị nga nnọ ha maka ihi na-edefendi gama Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, nna agba m okwu ọjọọ, na-ekwu ihe na-eme, nna akparịa mụ na nwaanyị m. Gasị ga hụ Nnamdi Kanu ndo, ka ihe gbasara ya. Gasị ga hụ ndị ọzọ ndo, ka ihe gbasara ha. Emere m expect na mụ the working one na onye mejọrọ m gasị m ndo. So na dị asị m ndo, m si chim na onye emejọrọ m na ọ sịkwala m ndo, ma agbaghara. Aka m agbaghara, awụ m mmadụ. But isi na ịdị too big na ịkara m ịka hụkwa chim o, ịkara m ịka hụ chim.
because ye say tie na the gods of the land mo ala Igbo anyị an matala na ịma na ihe ebubo iburu m washi but ga-asị na nke iji wuru onye nke iji wuru onye nke iji nwee 10,000 followers na YouTube na Facebook ga-agba mgbọrọgwụ sị na ị ga-emeghe ọnụ si m ndo ị ka hụ chim ga-alụrụ m ọgụ because I am confident na chim na-alụrụ m ọgụ. Mmụọ ndị m na-ejere oji na-alụrụ m ọgụ. Mmụọ na-ejere m oji na-alụrụ m ọgụ. So gị mejọọ m si m ndo aga m ekpere. Simon Ekpa enyi m nwoke mgbe anyị na-alụ ọgụ gbasara ihe ndị ya agba m ndị otu ya na-ekwu m na-emeke Simon Ekpa mechara pụta na program ya si ndị otu ya na-akparịla Master Prophet. Immediately m nọ n'ihe ahụ ihe niile m buru n'obi okwu ọjọọ m gbara ya nsị Chukwu gbaghara na ya. Ịkara m ịka hụ chi m onwe onye m sị na m ka ana m etu ọnụ onwe onye m sị na m ka bọtụ chi m kajara akaja. Ndị m na-eje n'oji kajara akaja. Ndị na-ejene m oji kajara akaja. So n'ụbọchị taa aga m ekwu ọtụtụ okwu bọtụ Nnamdi Kanu ndị na-erighị ụgbakọrọtele na-egbu ya mma mmiri ya na apa adị ha n'azụ na-enye ha latitude ha na-eje. Onye gburu gị mma mmiri taa rie gị ụgbakọrọtele onwe ihe ị gwara ya onwe ihe mere gị na-ele ya n'anya doo na-ehi ya aja n'ukwu oge na-eri gị na-eje because enweghị repercussion enweghị consequences. Nwaanyị jere hụ Maazị Nnamdi Kanu Nnamdi Ezebiro Supreme Commander of the Indigenous People of Biafra onye himere IPOB onye nwe IPOB. Nnamdi Kanu eji oji jie ndị oke iwu ya si gbanụ nwaanyị na-akpọchi pọnkụ nwaanyị si na ya wụ lọlọ akpọga m ya lọlọ beta ọ si na ya wụ ama m ọjị na-ebu ibu mmiri ama m ọjị na-eje ekpe na ndị mmiri beta ya si na ya wụ lọlọ. Nnamdi Kanu si ya ekwugulu ihe gbasara ya ni stay away from my issues. Onye ọ gwara lawyers ya nwaanyị ka na-agbagharị ndị DOS ka na-eyi ya aja n'ukwu. Platform Nnamdi Kanu creatiri ele ahụ ya Rapture Media. Echetara m 3rd week of the rendition akpọrọ m onye isi ndị Rapture Media ịgaghị ha si nwee ya chifena m nọ na Spain ka na Italy. Njọ ya si ya ele ihe mere na-eji all these things na platform Nnamdi Kanu hiwere. Akpọrọ m ya direct akpọrọ m ya na phone. Why? Till now 4 to 5 years ha kana send sub messages they contrary to what Nnamdi Ezebiro want. Ije na family writers ihe wu ihe Maazị Nnamdi Kanu hiwere ha kana send messages nwaanyị a na-akpụ nwaanyị isi pọnkụ ha kana push message on a daily basis
ihe supposed iwu ihe Nnamdi Kanu hiwere, because enweghị consequences. That's why I'm careful na onwe ihe m ga-ekwu, onwe onye m ga-akpa aha, because Maazị Nnamdi Kanu pụta ndị niile egburu ihe mma mmiri, ndị niile eriri ụgbakọrọtele ya padị ha n'azụ nye ha ọkwa, ha wuru enyi. Mụ na onwe m awụrụ onye iro ha niile, because onwe onye n'ime ha ga-abịa asị m ndo na ihe mkpu ga-ewe eziokwu. Onwe onye n'ime ha ga-asị m ndo na mgbe m na-ekwu na Chike Dozie m na enyere Madam Oyibo latitude na onwe ihe o mere. Mgbe m kwuru wepụta dọkụmentị na Chike Dozie m na enyere Oyibo latitude ya ewere ego IPOB, I think $740,000 approximately, I think. No worry. That is fact. Mgbe m na-ekwu ihe ha so n'ọwa ashị, but ugbu a ọ really clear na ihe niile m kwuru wee eziokwu. And nwebe onye n'ime ha sị, hey Master Prophet, ndo ikwuru eziokwu. So Nnamdi Kanu pụta, maybe ya padị ha n'azụ, onwe ike ga-asị m ndo. At the end of the day, there are possibilities na maybe agmawu enemy ha niile. So eji m nwayọ, adị m careful, maka ihe rizika ihe na-eme na IPOB na rizika ọgụ di na nwaanyị. Onwere di na nwaanyị na-alụ ga-eje nga ahụ jee, hey nwoke akụrụ nwaanyị gị ihe, ji nwaanyị na-akụ ya ihe, oh maybe ga-egide nwaanyị aka n'azụ, si di esi hey ọ ga-ele ihe na-eme nwaanyị m n'azụ, hapụ nwaanyị m. Nwaanyị na di abaa n'ime ụlọ, nwaanyị asị hey na mgbe o ji m n'azụ na ọ ji ọsọ na-arịrị ya m aka, nwaanyị na di ekpejie ga-awụzi onye iro, ga-awụzi onye ọjọọ. So ihe mere m ji dị careful na-ele ihe bịa ga-ele m. Ndị iro Nnamdi Kanu love themselves. Ịhụrụ anụ onye iro Nnamdi Kanu ọbụla, ndị ọkọ ọzọ agbakọta na-eyi ihe aja n'ukwu, meme, because enweghị consequences. Enweghị consequences. So ndị Igbo, agụmekwu okwu buru ibu, I'm careful. So achọghị m ka mgbe Nnamdi Kanu ga-apụta ka ndị IPOB ji kpejie, oh n'ọkwa Master Prophet, oh ngwana hapụ, ngwana Master Prophet wụ onye ọjọọ, ha ekpejie ma wụ onye iro. There are possibilities. All the possible. So aga m adị careful, but ihe m na-ekwu na awụ anọ m mgbe lawyers, unless ma ọwụ Maazị Nnamdi Kanu si lawyers si nwaanyị emechi ọnụ, si nwaanyị ekwukwala ihe gbasara m IPOB again. But nwaanyị ka nọ na the forefront of ihe gbasara IPOB since that time. I don't know. Nnamdi Kanu hiwere IPOB, azụrụ ụdara mma ya eji ekọ n'ala, but ihe mma ihe ọjọọ, because a sị na oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama na ofirife ogiri nọ na ngịga. And each time enwere ihe na-aga nyonyom, ihe na-aga nwụnwụm, enwere na somebody onye agbata obi no behind all these things. So I gotta be careful. That's why all these months abankete sanya alụ n'ọgụ ụmụanyị highway logide ụmụanyị highway apropos lụọ ọgụ ndị autopilot logide ha apropos lụọ ọgụ ndị DOS ndị ụchụ ndị efulefu ndị ụchụ
alụọ lụọ ọgụ ndị media warrior ha alụgide ya kwụrụ na pụọ. Onye ma mgbe Nnamdi Kanu pụtawo ndị ha wụ ndị wezigbo mmadụ, the working the one awụ onye ọjọọ. So I will be very careful. But ihe ọjọọ onye ya na nwanne ekwu jee ịchụ nta ekpesighị ịhapụ anụ a na-agba gbamazi ọkpa Nnamdi Kanu. For the past 4 years ahụbeghị ihe ndị DOS mere very tangible iji pushuo ihe gbasara inwere onwe Maazị Nnamdi Kanu. Ha na-achọrị nne ya anya, Madam nne ya anya, ha na-achọrị Kanu nta, ha na-achọrị Madam nne ya anya, ha na-achọrị Kanu nta, ha na-achọrị Madam nne ya anya, ha na-achọrị Kanu nta, ha na-achọrị Madam nne ya anya, ha na-achọrị Kanu nta. Nnamdi Kanu na IPOB Code of Conduct, ihe niile edere nke ahụ DOS a violate anya, DOS a flat anya, DOS a ewere na ewu n'ala, but still enyere ha olive branch. Na military onye leader coup only ihe a na-eme onye leader coup gasị okay leader coup but the coup adịchaghị successful, ahapụ ya enye ya ọkpọ ọzọ. That means ị na-eme encourage ka more people na plot coup, and ị na-eme ka ndị na plot gahụ coup ka obi ha daa mba. Onye ojere onye na-eji eme enwe ndị plot coup egide ha mee ha ihe na-eme ha, so that ka e prevent ya ka ndị ọzọ ghara ịpụta na plot. But na IPOB onye leader coup apade ya n'azụ ihe kwa ihe mere before mgbe eji Maazị Nnamdi Kanu eji ndị niile plot coup ahapụchara ha. And ilekwe ihe na-eme now, most of them aka ha nọcha n'ime ihe ịga ga-agba ọzọ na eme this time. And maka ndị nọ na-akụ ekpe mere IPOB ji united maka enwere ndị nwere unfinished business against Nnamdi Kanu. At the end of the day enwere gịta ga-agba ọzọ. Agwuo m ekwu but ọkwa ka ọha n'olu m, ka ala Igbo nọ n'olu m, ka ọ ghara ịsịkwa nna, ka ọ ghara ịrekwa ka mgbe ihe ndị na-eme na m ekwuone m na ndị iro Nnamdi Kanu ka nkụ, and ndị iro onye ịhụ enweghị consequences, rather a na-apa adị ha n'azụ. And ugbu a apụtala ha fully pụrụgidigbam bụ ndị kparịga Nnamdi Kanu. Ahụchiri m vidio the other day nwaanyị na-akpọ pọnkụ nọ na-ekwu okwu ọjọọ gbasara Nnamdi Ezebiro onye himere IPOB, na-akọtọ ya na-asị na enwe ihe ọnwụ na Chike Dozie na DOS enwe ihe niile. So onye ọbụla ihe ige nwaanyị aja n'ukwu iso na-akọ Nnamdi Kanu aka ntị, iso na-amanye ụra ọ gị mmege ndị DOS ka ha ghara submit to the Supreme Commander of the Indigenous People of Biafra. Onye ma mmadụ na-egbu ya agwọ loro ibe ya, ọdụ ya ga-apụtakwa ya n'ọnụ. Ndị Igbo ya dịkwara nnọọ na mma, ya dịrị ọnụ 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 na mma. Alụọna m ọgụ. I am the first person ibidoro lụọ ọgụ
against Umwani Highway. Nando to her. I lord approximately 2 years. I'm with the first person. I'm one year patron Umwani Highway. I'm one year patron honey. And now Lolo go within the DOS. You can't hold them. Because I know them there laying here brabilem. Go at the end of the day. Hey Jim. Jeep measure. Hey Jim, Jeep measure. So I gotta be careful. But in him now, no one my mother neighbor. Lanya onyo bula de against Ndi Zebino. And when somebody ne hear Janu. Lende nine one by one. I told me one but you get a generalize here low one highway. Only ne hear Janook. Ha kwashi each one no potrane kwashi. Onya ha won you know ha. Okoye no ya mgbe ike nga si na Nnamdi Kanu ka egbupu ishi. Somebody hige ya aja n'ukwu. Mgbo Biafra nchara eshi otu gbawa akwa na otu gbawa akwa nne Nnamdi Kanu. Akwenye ukwu. Oh yes, oh yeah kwuru shi otu gbawa akwa nne Nnamdi Kanu. Somebody boga ya maasi. Hige ya aja n'ukwu. Ewu South Africa ashi thunder gbagbuo kwe nne Nnamdi Kanu. Somebody hige ya aja n'ukwu. Kane hi na-eje on a plain sight. Nyawo kwa ihe hide on a plain sight. Enwe m ike kpọliga aha nwe ihe ị ga-eme. Ya nwe ihe ị ga-anyụ nshi. Mkpọ ga aha nwe ihe ị ga-anyụ nshi. Because akpọga nga aha no eziokwu. Ije na mmụọ aga anana gị aja. Ije tu ogu ga-egide gị. Ịkọ nshi ga-abịa back to you because ihe m kwuru wee eziokwu. But enwe m ohere ịbịa kpọ ga aha. Because mkpọ ga aha na ya wuru uwe mmụọ onye a ga-eji. Na maka Master Prophet kpọrọ ya aha. Na maka Master Prophet hey beme shed me crocodile tears no go Prophet. Hey jizem jikpejiri. Hey jiwom jikpejiri. So onye m ga-akpọ aha. Onye mere na-ekwu m ebusi naanị ụmụ anyị highway nde. Onye nchọrọ ko o say hey no ka Master Prophet oh lawyer oh Ndi Uchu Agwo. All this Lolo Ndi efulefu. Lolo Ndi Uchu. Lolo Ndi Uchu. Ndi Uchu joro. No ibeya na ha tuge. You ga ha onye na-ehi ibeya aja n'ukwu. Na-ehi aja na ahụ ha ka mmụọ. Ndi Uchu. Ịpụta taa kwuo okwu ọjọọ gbasara Nnamdi Kanu. Hapụta higa aja n'ukwu. Alefuone. Ekelene m ndị ọbụla na-agba mbọ ka ndị Igbo nwere onwe. Ekelene m Maazị Agmash yuzu Maazị. That is Mr. Wazirike. Ekelene m ya dịrị ya na mma. Ekelene m Maazị Uchemefo wo enyi m nwoke. Ezigbote enyi m nwoke. Mgbe ihe emere before ọ maka Uchemefo mere eji ha atọpụlụ ha Nnamdi Kanu that time. Ekelene m Uchemefo. Ekelene m enyi m nwoke wo Simon Ekpa. Ampuye enyi m nwoke. Maka ọsị ọ pụtara na social media shi ndị otu ya ha kparịwụlọ Master Prophet.
ekele neme ya dịrị ya na mma ya pụta na ndụ na ahụ isi ike. Ekpere m ụkwa ka Nnamdi Ezebiro ọgọ m nwoke, Supreme Commander of the Indigenous Blood Biafra, na social media ndị na-support Nnamdi Kanu the only 5%, ndị na-agba ya ụkwụ 95%. But n'ala Igbo, both infant and suckling, men and women, stand behind Nnamdi Ezebiro, Supreme Commander. Hapụ ndị nọ na social media, ndị nwere ego ịzụ recharge card, na ndị nọ na Europe, ndị nọ na some African countries enwere internet. Forget them. Ihe awụ the real IPOB. The real IPOB nọ na Biafran land pụrụ gidigba na-azụ Supreme Commander Nnamdi Ezebiro. And nga ahụ wee ebe resolve ya nọ. Hapụ this ndị uchu, ndị efulefu, ndị na-eshedi crocodile tears, ndị egide ga-agba ọzọ, ndị agbata eke na ịhụ na social media. Ndị Igbo ya dịrị na mma ọnwụkwa onye mkpọga ahụ adịghị ama kerekpena ntị o. Akpọkwara m aha ụwa zuru ike, asịkwa m ya dịrị ya na mma. Akpọkwara m aha Uche Emefo, asịkwa m ya dịrị ya na mma. Akpọkwara m aha Simon Ekpa, asị m ya dịrị ya na mma. Akpọkwara m aha ọgọ m nwoke Nnamdi Kanu, asịkwa m ya dịrị ya na mma. But ya rịọ onye ọbụla aka ya nọ na egide ga-agba ọzọ nọ na Biafran land, ọbara na-akpafu na Biafran land, onye ọbụla aka ya nọ ya, that person you on your own. Are you on your own? They are working the one. I support gị. Ihe a na-eji atụrụ ndị mmadụ, akpafu ọbara ndị mmadụ, egbu ụmụ nwaanyị isi ikpe na-akpafu ọbara ha. Every week a na-emebishi ihe. Onye ọbụla aka ya nọ ya, ndị ushi na-ama nọ Biafran land na-atụrụ ndị mmadụ. You are on your own. You are on your own. Yari ihe ọbụla onye ọbụla na-eme ịkpafu ọbara na Biafran land, aka m anọghị ya. You on your own. But enwe ndị na-ekwu okwu ihe gbasara ndọrọndọrọ egbe ọnụ, asọpọtụrụ m gị. Because oge erube mgbe anyị ga-eme ndọrọndọrọ inwere onwe, mgbe a ga-eme ihe siri ike, oge erube. Ekwuru m ya 3 years ago na Biafra agaba abịa. Ndị mmadụ na-ebe shut up, attack nonsense, na-enwere ha prophet, na-enwere ha pastor. O dozie fools. Ekwuru m 6 years ago na Biafra agaba abịa. Ekwuru m na 2028, ekwuru m na 2020, ekwuru m na 2018, ekwuru m na 2022, ekwuru m na 2025 na Biafra agaba abịa. And ugbu a ọbịbịa esetiene ya. Or is far away, far away. Ya dịrị na mma, ekwuchana m taa wụ Friday. Ya dịrị na mma. I am Master Prophet, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. Isi na ọ gị ka m na-ekwu, ya wụrụ gị. Ije kpọpụ m na mmụọ, tọọkwa ogu. Somebody kpọrọ m eshi mbụ na-ajụ m ajụjụ ihe gbasara a certain thing. Na-ajụ m ajụjụ. M si ya na onwe ihe m ga-agwa gị. Ya sị m na mgbani ya nọ, na ya ga-asị nọ m kwuru. M si ya onwe ihe m ga-agwa gị. Because ihe anyị na-emewu ihe mmụọ. Ihe gbara mmadụ na nzuzo, onye ahụ ji kwuo ya na-eshi. Asị ya sị na ọ nwere onye gbara ya anya. Ya sị onye ahụ somebody eje
je na mmụọ si na onye gbara ya ihe o ga-erute gị n'aka. Ihe m na-ekwu, ihe ọ bụla ịhụ m kwuru na social media, onye m ga-ekwu na nzuzo. Ihe m na-aga ekwu na social media, aga m ekwu ya na nzuzo, maka ihe anyị na-emewu ihe mmụọ. Onye m kpọrọ aha na nzuzo, aga m akpọ ya korokoro, kpọọ ya n'onyonyo, onweghị ị ga-eme, ị ga-egbuli m. But DOS wụ Ndi Uchu, Chikedozie m na ndị otu ya wụ Ndi Uchu, wụ ndị ọjọọ, jọrọ njọ ọjọọ. I believe na Maazị Nnamdi Kanu mere mistake inye ha olive branch. But who am I? Oh yeah, he were this company. Oh yeah, he were this group. Oh yeah, nwe IPOB. Ayanwe Dagada Kingdom come. Onye ọ chọrọ ya ewepụ, onye ọ chọrọ ya agbanwe. Agbala m ya, ejiri m oji. Si ya, wepụ Chikedozie m. So that ka ihe egide ga-agba ọzọ anyị nwere na family ka ọ dara jụụ. May appoint new DOS members so that ndị jụrụ ni esono ndị otu ha, ndị pụnụkwanụ with him apụnụ with this new people or selected. Nyewe advice him to Nnamdi Kanu. Onye ọma, nyewe advice him. You like it, again, make a like it, happen. But they kwuru na me, anu me ekwu na nzuzo, they kwuru me korokoro ihe m kwuru. Ndị niile ha na Chikedozie m na-arụ ọrụ, ha niile wụ ndị iro gị, ndị ọjọọ, a chọrọ ha ka ị nwụọ. Ama ha na gị pụta na ọkụ ga-anyụ. Well, maybe gị pụta ga-enye ha olive branch. But chụọ ha, chenjie ha, ichenjie ha, ihe ha ga-eje na ihe eje. Ele ihe fọrọ na ihe emebiela ha everything. Ele ihe fọrọ na. But manana infant and suckling na Biafran land kwuru with you. So ndị nọ ala bekee na outside Africa nwere social media. Ime appoint new people. Ndị ofe esoro ke ha. Akụchi Emefu nwere group nke ya. Akụ Wazurike nwere group nke ya. No problem. Ọ ga-eme IPOB affect. Create a new DOS members. Because Chikedozie m na ndị otu ya, ha wụ Ndi Uchu. Aka ha adịghị ọcha. Adịghị compromised. Ekele m nnọọ. Ekele m nnọọ ndị Igbo, ya dịrị na mma. Ya dịrị na mma. Ndewo nọ ka anyị gara olu Divine Mother from apụ. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye